ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile, udo dịkwara anyị niile n'otu n'otu. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo ka unu na-anụ olu ya n'oge awa. Eji m aka na anyị niile ahụrụ n'elu akwa ndina anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche ma kụnye n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike ya bụrụ otu ahụ. Otuto dịsịara Chineke anyị bi n'igwe, onye mere ka ihe ndị a dị mfe n'aha Jizọs bụ Onyenwe anyị. Amen. Cha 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 Igbo kwene oe. Cha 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 Igbo kwene oe. Lụọnụ oe. Tụọnụ oe. Buonụ oe. Mụọnụ oe. Zụọnụ oe. Toonụ oe. Rienụ oe. Igbo kwezuonụ iyororororo ụja. Na-aga anyị emere ihe ji wee bụrụ ụmụafọ Igbo. Ihe anyị ga-elenye anya na ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ akpaalaokwu na nkọwa ha. Ụfọdụ akpaalaokwu Igbo na nkọwa ha. Ngwanụ ka anyị gaa n'iru. Nke mbụ anyị ga-ekwu maka ya bụ ihe a na-akpọ ịgwa mmadụ okwu n'ihu. Kedu ihe bụ ịgwa mmadụ okwu n'ihu? Ịgwa mmadụ okwu n'ihu bụ iguzo n'ihu mmadụ gwa ya ihe o mere na-adịghị mma na-atụghị egwu ọbụla, na-ejighị maka ihe ị ga-erite n'aka onye ahụ. Nke ga-abụ na ịgwa ya okwu a n'ihu, ihe ndị ahụ ọ na-emere gị bụ ihe ọma, ọ kwụsị ime ya. Iguzo n'ihu mmadụ gwa ya okwu ihe ọ na-emeghị, ihe o mere na-adịghị mma nke ọ na-ekwesịghị ime. Ọ bụ ya bụ ịgwa mmadụ okwu n'ihu. Nke a bụ ime ya n'agbanyeghị onye ahụ bụ, ma ọ bụ onye a na-anaghị agwa okwu ọha na-atụ ụjọ, mana ọ bụrụ na ọ bụ eziokwu ka ị chọrọ ikwu, iguzoro gwa ya ihe ahụ n'agbanyeghị okugoro ma ọ bụ ọnọdụ onye ahụ ruru ma ọ bụ ọnọ. Nke abụọ anyị ga-etinye na ya bụ ịrụ mmadụ aka n'ihu. Ịrụ mmadụ aka n'ihu abụghị were aka rụọ onye a n'ihu, mana ọ pụtakwara ịrụ onye ahụ aka n'ihu. Ịrụ mmadụ aka n'ihu bụ ịgwa onye ahụ na ihe ọ na-eme na o zuole, na o kwesịrị ekwesị ya, na ọ kwụsị ya, na ịchọghị ya, igosipụta na obi adịghị gị mma. Ya na-ịrụ mmadụ, ya bụ mmadụ ịrụ mmadụ aka n'ihu n'agbanyeghị onye ahụ bụ. Ị na-agwa onye ahụ ka o si na ihe ahụ ọ na-ekwu maọbụ akparamagwa ahụ ọ na-akpa wezụga onwe ya, na gị nwa na onwe gị na ịchọghị ya, na ọ dịghị gị mma n'obi, maọbụ na ihe ahụ ọ na-ekwu maọbụ ihe ahụ ọ na-eme adịghị mma na ntị, o kwesịghị ikwu ihe ndị ahụ. Ọ bụ ya bụ ịrụ mmadụ aka n'ihu. Nke ọzọ bụ ụwa ịtọ ute. Mgbe ofe ị ga na-anọ asị o nweghị onye ụwa tọrọ ute. Nke ọ pụtara bụ na ịmara ha na-akpọ ite ute, ịtọrọ mmadụ ute, ọ bụ ka onye a dị n'ala ka o wee na-ekpori ndụ. Mana ụwa anyị nọ n'ime ya, o nweghị onye ọ tọrọ ute, nke pụtara na onye ọbụla pụtara n'ụwa a ga-atarịrị ahụ tupu o nweta ihe ọ chọrọ inweta. Tupu o ruo ebe ọ chọrọ iru, ọ ga-agbarịrị mbọ. Onye ọbụla a mụrụ bụ nkịka nke nwoke, ọ ga-agbarịrị mbọ iru ebe o kwesịrị iru na ịdị ka ibe. Ọ bụ ya bụ ụwa atọghere mmadụ ute. Ọ bụ nakwa onye nna ya bụ eze maọbụ onye nna ya bụ akajiakụ, mgbe ahụ a mụrụ ya, ụwa atọghere ya ute, maka na o nwere ike echi maọbụ mgbe ahụ a mụrụ ya n'obere oge ihe eme nna ya, onye ahụ ebilitawa ahụ. Ọ bụrụ na onwe ihe nna ya debere. Ọ bụ ya bụ nkọwa akpaalaokwu a. Nke ọzọ bụ ime anya mpịa n'ihe. Kedu ihe bụ ime anya mpịa n'ihe? Ime anya mpịa n'ihe bụ na mmadụ ime ka ọ ghọtaghị ma ọ na ọ hụghị na ihe dị otu a na-eme. Anyị ma ihe bụ anya mpịa. Onweghị na-ama ihe bụ anya mpịa bụ nwafọ Igbo kajara akaja. Mmadụ idebe anya ya n'ihi ihe e nyere ya iji wee si ya mechie ọnụ, o wepụ anya ihe a na-eme, o mee ka ọ maghị, o debe anya ya ebe ọzọ, mana ụmụ na nwere ihe dị otu a na-emere. Ọ bụ ya mmadụ inwe anya mpịa n'ihe. Nke ọzọ anyị ga-ekwu bụ dimkpa na-abụ izute. Dimkpa na-abụ izute bụ akpaalaokwu. Ọ pụtaghị dimkpa na-abụ ịbịa zụkọta onwe ha. Ihe ọ pụtara bụ dimkpa na-abụ ịnwa aka ka a mara onye karịrị ibe, ka a mara aka ka aka.
eleghị anya onye nke a nọ n'akụkụ nke ya na-aba na onye dị otu a ya ahụ ya na ya ga-egbu ya, na ya ga-eme nke ya ga-emekwa nke ọzọ. O ruzie otu ụbọchị ha na-abụ ezukọ onwe ha, lekwa onye na-agwa ya okwu. Ha na-ekwu okwu ahụ, nwezi ihe onye kwuru ya ekwuo n'ihu nwanne ya. O nwezi ihe nwanne ya ga-asa maọbụ ihe ọ ga-eme, o mebe ekwekọta agba n'ihu ọkwa ọja na mmọnwụ. Ọ bụ ya bụ dimkpa na-abụ izu. Ọ dị egwu. Nke ọzọ bụ ịnyụnye nsị n'imo. A sị gị na mmadụ nyere nsị n'imo bụ na mmadụ dara ezigbo iwu, mmadụ mere ihe ntaramahụhụ ya buru ibu, maka na imo bụ mmiri toro eto, ezigbo mmiri. Mana agbanyeghị otu ihe si eme, onye ọbụla chọrọ ime ụdị ihe dị otu ahụ, dịka m si akọwa Akpaalaokwu na ilu, onye ahụ agaghị eme ya n'ihi ka o mee ya ebe ndị mmadụ na-anya. Onye ahụ ga-ezo ezo. Ya bụrụgodu mmiri na-abụghị imo, mmadụ agaghị aga nye ya nsị. Ya bụ na ejiri Akpaalaokwu a mgbe ndị ka asị mmadụ enye ya nsị n'imo, ihe ọ pụtara bụ mmadụ ime ihe a na-adịghị eme maọbụ ihe na-ekwesịghị ime, nke ga-ebutere onye ahụ nsogbu maọbụ ọdachi maọbụ okoro. Ọ bụ ihe nke ahụ pụtara. Anyị gaa n'ọzọ. Nke ọzọ bụ imechi akwụkwọ. Kedu ihe bụ imechi akwụkwọ? Imechi akwụkwọ bụ na ihe mmadụ kwadoro maọbụ n'afọ maọbụ n'ọnwa, o nwere mgbe ọ ga-eru, onye ahụ asị ihe niile ya chọrọ ime na ọ bịara na njedebe na ugbu a, na ọ ga-abụkwa ihe dịka onye na-azụ ahịa afọ ọbụla, ọ gbakọ ihe niile ka o si wee zụọ, ka ego si bata ka ego si pụọ. Imechi akwụkwọ maka afọ ahụ, cherezie maka afọ ọzọ. Sị na mmadụ na o mechiri akwụkwọ, emechie na akwụkwọ, nke bụ na nwekweghị ihe a na-etinye, nwekweghị ihe a na-ewepụ. Enwere ike ị na-ewepụkwa mana nwekweghị ihe na-abatazi. Otu ahụ ka nkọwa Akpaalaokwu a si dị. Nke ọzọ bụ ibe akwa agụ. Mmadụ ibe akwa agụ. Agụ mmiri na-abụ agụ na-agụ mmadụ. Agụ nke anụmanụ nke bi n'ọhịa, ọ bụ ya bụ agụ nke nnekwu. Mmadụ ibe akwa agụ bụ mmadụ ị na-eme ka ndị mmadụ na-anọ n'ụjọ, na-asị na ihe dị ụtọ, ma ebi eleghị anya onye ahụ o nwere ọnọkata okwuo ihe ga-eme ka ndị mmadụ gbatara ya ọsọ enyemaka. Arute onweghị ihe a ga-ahụ. Ọ bụrụ na ọ nọ na-eti mkpu ahụ na nkịtị, na-achọ enyemaka ahụ na nkịtị, mgbe ọbụla ọ sị agụ, erute nweghị agụ ha ga-ahụ. Mana onye dị otu a matakwa na mgbochi agụ ga-abịa, o tie agụ onwe onye ga-abịa. Ya bụ mgbochi onye a ga-enwe nsogbu, ọkpọ oku enyemaka onwe onye ga-abịa, n'ihi na ha nwetara ya na ọ bụghị onye kwesịrị ntụkwasị obi, na otu a ka o si etichaga onwe ihe a na-achọpụta. Ọ bụ na ọ bụ mkpu efu ka o tiri. Onye na-eme otu akpachapụ anya. Nke ọzọ bụ gịnị? Ịnyịnya ojii. Abịa n'ezinụlọ, enwere ike asị na onye a bụ ịnyịnya ojii, maọbụ n'ama maọbụ n'ezi ebe ọ bụ na ọwa sị na onye dị otu a na ọ bụ ịnyịnya ojii. Gịnị ka ọ pụtara? Anyị ma ihe bụ ịnyịnya. Ịnyịnya ojii nọrọ ihe dịka n'abalị, enwe onye ma ya. Mana ịnyịnya ọcha enweghị onye na-amaghị ya. Ịkpọ ha anya si ihe a bụ ịnyịnya ọcha, maka na mgbe ọbụla ọwụ a na-ahụ ya n'ehihie ma n'abalị. Ihe Akpaalaokwu ahụ pụtara bụ onye na-amaghị ihe gbasara ya, amaghị ihe gbasara ya hiri nne, enweghị onye maara ya. Mana eleghị anya onye ahụ bụ onye na-emekwa ihe, mana onwebụghị onye matara, enwe onye maara ihe dị ọtụtụ gbasara onye ahụ. Ọ bụ ya sị na onye a bụ ịnyịnya ojii. Ka agakwa n'ihu. Nke ọzọ bụ nkịta nọ n'ọgba. Nkịta nọ n'ọgba, dịka anyị hụrụ, nkịta anaghị ata akwụkwọ nri. Ọ bịa ọ gaa n'ọgba ewu maọbụ ọgba atụrụ maọbụ ọgba ehi gaa nọrọ, gịnị ka ọ chọrọ? Gịnị ka ọ na-eme ebe ahụ? Ihe dị otu ahụ pụtara onye a sị na ọ bụ nkịta nọ n'ọgba ewu maọbụ ọgba anụmanụ bụ onye ọ nọrọ onye mgbachi. Ọ nọ gaa ihu mba, gaa azụ mba. Ebe ahụ ọ nọ, ihe ahụ nọ ebe ahụ ma ọ masịghị ya, ọ gaghị eri. Ọ gakwa ha na-ekwe ka ndị nọ ebe ahụ ihe ahụ masịrị ka ha mee gịnị? Ka ha rie ya. Ya bụ asị na onye dị otu a na ọ bụ nkịta nọ n'ọgba ewu maọbụ ọgba atụrụ maọbụ ọgba ehi maọbụ ọgba anụmanụ. Otu ọbụla isi kwuo ya dị mma. Ngwanụ otu a ka ọ ha m n'ọnụ. Ụbọchị nta ka achọọ na were nchi ka ọhịa dịwa ka enwe amaghị. Isie na ike ọ ga-adịrị anyị mma na eke na orie na afọ na nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị ga-enweta ya n'aka Chineke.
ngwanụ ka anyị hụ ibe anyị n'anya, hapụ inwe anya ụfụ na elu isi onye ihe ọma mere. Ka ọ dịwanụ, ka emesịanụ.